nwanne m nunu na sola ubi wedi anunu wabana de Sunday ze wofuna nam that work worldwide why nam sola ayo na yeno na manwe alusi na tunzuru ya tulunju benade so na kuwa garonu oburo mule mo wemegu ogwa chukwu nna na-eme aja lenu wondo bodo mu mbebule babule egwu na gwuruchi mu nwa be egwu jibe obodo ọkambidegwu mọsọ benade so na kumaga egwu lechumula ebo benade egwu obele find well ijelo get go lenu obana mezu dugo kike keleginu ayoko onweli go dikegi nezemu wakimele eye menu go lenu wa dugo kike kelan onweli go dikanye ajaba lenu ya kanyi telegwu la mutilegu mbu madu nuwa burutuku madamu burutukuwa Chineke mmadino okelukiye nuwa buo yayoko manade so le biloge egwu ya egwu na-etumula nemechi ime ọhụma ayo ogo ayeleketa egwu na-ememi manade so le egwu aye mama mwe tuwekelu wakesi mmadụ okelu libo ya bụ nwadebesia emelelu omelali baba na-egbu n'ụwa ebe ya bụ ka ije ka ụja bụzi ya mmadụ abụrụ webe na-agwa mụleme tuwekelu wakesi ihe ibe okele anyị ka ya ejebu ije elu ụwa na fiale agbara ọka nrale ije elu ụwa na fiale ụwa n'obu ofu mbịa wabala egwu na-ememi ya ndeli n'ọla bọmbọ kansi m ụwa jeme ụwa enwe ndị obodo m anyị nọ ka mmanwụ pụlapụ bido egwu benadison na kwuo egwu ayoko ogogo mmiri mgbamiri ejila olu ije n'ụwa ma ije na mi vem mesi muwa ejugo kike kele manu wa mi vem meme ma metenu ma bode agbalu sangele ekulu ngene nwe igwe ya buko ya buluchie
obodo me ayoko aka lucia bana suo ibe na gwa ndo obodo mu egwu moka ebe egwu na achọrọ ebe miwe o ndemo na nna be egwu na achọrọ ebe miwe mo na egwu na enedo ai na enedo oho ai ka na enedo egwu na abịa bideo arobila wo aka ji bịa nụnụ ọrụ maka Chinedu David ụzọ echi odogwu na Benin Republic Mr. Night onye ga-adịle mmanụ odogwu bụ na mụdọra na mụmụ ọrụ ebe a kwụsị gị elu ụzọ echi onye ga-adịle mmanụ Chinedu onye bụla bụ ebube ihe ọmụ Chinedu ye Chinedu nwa David Igbo onye ọ ga-adịle mma ma bịa egwu onye ọma Chinedu na-emechi ebuke mụdọrọ ka o si nwere bịa Chinedu nwa David David ụzọ echi onye ọma Chinedu mụrụ ọrịa ka o si bi uwe ya na mụrụ ọrịa ọbịa n'ime na mụbụ anyị yomo Chinedu David ọdịgo mma yomo Chinedu Chinedu David odogwu bụ na mụrụ ọrịa ayokoko egwu mụ ka anyị bịa Mr. Nice nwanne m onye ọma Mr. Nice onye bụla egwu ebube a na-agbajọrọ ya agbajọ adịbadọ egwu na-etili iti m uwe waba egwu ndị bịa beladi na-agwụ ebe ahụ onye ọma Mr. Nice onye bụla egwu ebubo egwu mụ ka anyị bịa n'elu odogwu agbago ọbọnyị mgbuwe eluwe odogwu agbago ọbọnyị mgbu ojeli bọnyị Lagos steeti abago ka ojeli nwe gbaa elenu otu oge kanụ ositela ụwa n'ime ọgbaro abagwu oke dibili n'ulu abaide ọrụ ọmụma na aja atagamuri nle eli lies nwanne m onye bụla egwu ebugo ụwa na agwanya ọrụ chi na-eme m ụwa dugwu gozie n'ụlọ eze ọ dịgo mma ọ dịgo mma onye egwe chi egwe n'ụwa onye egwe chi egwe onye egwe chi egwe n'ụwa onye egwe chi egwe na-asị nwanne nọ ọ dịgo mma Chinedu onye ọma Chinedu mụrụ ọrụ ekozi bịanụ na-ezi nwanne m ọmụma na-ezi nwanne m na-ezi nnọọ na-ezi nwanne m onye ọma Chinedu ọ mụrụ ọrụ ekozi nwere bịanụ Dejenu Mr. Nice yo David denu Mr. Nice yo egwu na-etilu timunu omudara ebe agwụkwọ si bi ụwa ya n'ụwa ayoko onye ọma Mr. Nice yo na-emechi n'ime Benin Republic bụ na lujebili je n'ụwa m enugo denu Mr. Nice nwanne m nne m onye ọ ga-adịle mma
na gulu chimu eji na do simu kelo ebie eji na duwe adebi na simu kelo ebie ojeli migwe yawa nutawa deli ma ojeli migwe yawa nutawa dezenu mbanugo nenu Bombanugo ayoko dezenu mbanugo nemo mbanugo pai moto leno mbanugo denu chinedu mbanugo ngoma chinedu wanam ayo mama yo mo chinede nasi muke konye biye mbanugo Bombanugo pai moto nemo mbanugo chinedu mbanugo wade mi chinedu amudora ayoko demo ndobodo mu egwo kan le tilile mai ndobodo mu olu ebube chukwe pati nebu na bolu ebube chukwu yele muta nwanu amuta lolu ebube chukwu na ba da chinebu olu ebube chukwu ada chinebu wade mini olu ebube chukwu aluwo re Leze na danwamu, dana danwamu, iye to lebu chubu, dana danwamba. Ife doni biuwa, marife jibiuwa, ije loke chigyo nenu wodana mesu. Egwu ndeke noe, nenu chibeze nuwa. Nenu chibeze nuwa. Tukubu eze tuko kaina yekene tukubu eze pati neduen dinedu nazi nenu Mr. Nazi wanam namota kuluchi beze dezenu chibeze tukubu eze nana wunye mutago nwa mamota chibeze nenu chibeze tu nenu chibeze ayoko chibeze Egwu na gulutimu iboba na de ngwazi aronuwa Lezenu chibezenu egwu mukayibia lezenu wamuna uma onenuwa Lezenu dobu manu lezenu chibeze nwa Mr. Nazi mutale Deli no na gomwe iboba na de ngwazi ya lenu chibeze nwa egwu mukayibia abu dokpalo ye inedu wanemu ezenu wadebi ayoko Ife doni biuwa, marife jibiuwa, ije loke chigyo nenu wodana mesu. egwu deke no enu ayo nenu Mr. Simon egwu deke no ye Simon no mamege nenu apolo yo ma egwu na abia Dezenu Simon, dezenu wapolu zetio, yekune chumula, wagala tijionu, onwelu kemia, dochie, egune chumula, nemeche mbe egubale, kala wanga. Dezenu ejoli aku, Wuya Simonu, abe joli aku ya aska wanemu. Dezenu joli aku, aska o wuya Simonu dalu nenu. Ayoko, mamolu chuku, aska Simonu dalu mamolu chuku. Tanade kene gogi, ibo benade mwasi aro. Aro chinedu wanemu. Wade mi nisika mugele, wade mi duzechi yo. Nenu chinedu ko, ayo yo, oh.
dọni bi ụwa mara ife ji bi ụwa ijele oge echi gị ọ n'elu ụwa bịa na mmezu egwu ndị eke nọ ya nụ Mr. Paul nọ Mr. Paul ụzọ eti egwu ndị eke nọ ya nụ kwalụ nwanne m kwalụ ụzọ eti na-eme egwu na bebe na-emechi egwuke egwu kwalụ nwanne m kwalụ ụzọ eti nọ ayo mama m wee kwalụ nwanne m ndị bụ papa ya genego m egwu na-etumula anyonyo kwalụ ụzọ eti ihe mochi na-edue ọnya si m mụ kelee Mr. Nice nọ n'elu Mr. Nice anya oge adịghị mma onye ebule ebubo obubo ya na-emere ihe mgbakpọ deli nọ na-agụ m nwe ịgbọba na adị mmasị ya Chinedu si m kene nne n'ụwa Chinedu na-ebi n'ile echi achimele ọmụmụ Mr. Nice onye oge adịghị mma papa Chibueze nnemechi ebuke apolu ebube chukwu onye bụla ebugo Chinedu egwu na-ememe mụlọra kisi egwu onye ekene ọya nụ eze na-ekene ekene kesi nọ na-ekene nwanne m ekenego m esi ọyọma nwachimele eze kene delu nọ na-agụ m nwachimele eze kene na-ekene Yesu mekene demoni ogadele ma wa natural uwe buke abaro kana le na mechi dime wa bumbia Kosina wanlem ice Onyo mizi chuwe Delisi chuwu Kosina kona sana vanu Delisi chuwu Onyo makosina wanlem Nice kenego gi Mr. Nice Onyo machi neduo Dasi muke noye Yes onyo ma Ogo Mbabe wo Ali meke noye Yomo kosina no Deli kosina wanlem onye Chimele zojechi egwu na-ememe ya ife dọni bi ụwa mara ife ji bi ụwa ijele oge echi gị ọ n'elu ụwa bịa na mmezu ice onye mebuke ekene mi onye mebuke n'ụwa emere group German emere ntusu group German ndọma onye ọma Chukwu ebuka ihe mochi na-eduru onye si m kene emere ntusu egwu na-etumụlanụ lezie na akwụnne akwụ nwanne m akwụnne ahụ onye ọma akwụnyọma na-alụ lalọdụ ka Igbo onwe gị ayoko na-emegwu na baba Chinedu si m kene kelo Chinedu ayo mama m egwu okenye kene onye ice na-emechi dị ime Obinna m ekene nụnụ na-ezo ọba Isaki onye ọ ga-adịrị mma Obinna nwanne m na-ezo n'ọba Isaki Nwachimele eze ụbọchị abụla nwaka mmanwụ n'ọrụ nwayọ ekenego m ele ọba Isaki nọ ndị ya ka ọ nalụ jebizieli ayoyo ọba Isaki nọ egwu m ka ya bịa biko kene onye be gị biko kenezi nwa gị nwa m lụla mma n'ụgwọ ọ na-emere obodo ngana ịghọtago na ịgba abela dịka nara na mmalị elu ụwa ma lẹ́nu ọyàn bí kẹ́tù àìsí ẹni kẹ́tù wíwá lẹ́sẹ̀ náà ọyàn bí kẹ́tù jẹ́kẹ́ mọ́nà ọyàn mọ́nù ọ̀rọ̀ má kó sí ìbílẹ̀ rẹ̀.
wiva deni wiva ibonye tuluko neme asaba kije lubizeli ije nuama deseni jeke mone ati mele zo fuleze benani so le laliwe denu aiki nomo lelu wiva ati mele ze wiva deseni Paul yomo Joseph no desenu molomolonu Apollo wanlemu wa Joseph desenu molomolonu umweze kisibia umweze kisiwabia no muzama namu denu Paul wanlemu denu makajunu wako yomo junu wako desenu oba classic wati mele oba woni eko na mujibize obo emu ai yekulele One lawyer, one day, oh boy, oh boy. There's another chain, then who obey Luan. There's another chain, I see the one woman that goes in Welubia, then the chain, I am a woman, I see the number. Mudada kisibia ababo kisibelelu asibi wanama egule meme yomasibi no Ayo mudelike lelu wagosini wachuku ayo mudelike lelu delike lelu wagosini wachuku akubigi no Desana kuwanle me doje kule kwebuko uda boke oji abe ije nuwamu ebuku aroma kosika lebe tidine akuwanle muge nugole zusoke na balo odo zitide dinu misana zonya sikelu no yo kadele mwana jiberu wanle munu wile kunemu delu chinedu Ezenu chineduen wile bunemu ezena anwulu ego worldwide Wati mele zobule umweze kisibia Mr. Nazi nasi mukele Anyama Mr. Nazi no Wadevili Nasi mukelulu Ibonye zuluko leme Wana adori are nugo Nenu Mr. Nazi wanemu Nemo yoga dilema Ai Lena kene Wizoba Ayo me kene wizoba Akubuntu tute Wizoba Kenya kina lujibi Ekene mwana munu Dejenu wizoba Ibonye zuluko nebe Lena kene wizoba Enwele mukosi bien nugo Nenu wizoba Neme kuna tomiwe Uchana wanemu Neno ya usie Uchana wanemu Oya usie Uchana wanemu Wane kwa keke Neme chilime Ichana wanemu Wane kwa keke nun Kenya kona luje bili Umwe welimu Wane kwa keke nuko Asimu wole usie Ibi uweli yao Ice Lezenu kratu Wagosi na mekenanu Wagosi na ngemu wachumoba Ayo mabona boye Lezenu oluwa bona boye Wagosi na mekenanu Wagosi na chumobe Nugo Eguna abia Enu wanoko ni Emele fi abia Asimge mezinia Egunde keno ya Edu wini soni wanemu Yabu wanemu Edu wini wanemu Jina dosi mukene ye Mr. Night onyoma Yasi mukene yo Edu wini soni no Egu na eme mukine Bena de sonda umoga Ice Weva wanemu
lejenu nwoke chukwu ebe anyị nwoke chukwu nụnụ ebe anyị nwanne m nụ ebe anyị nwoke chukwu egwu m ka anyị bịa nụnụ eze n'ọgwa n'ụbọ na mmịata obodo eze ebe anyị nwanne m amụ n'oge chukwu ebe anyị nụ eze nụ n'ụbọ ihe omebe anyị ego mma Benjamin no nwanne gwogwo n'owu onye ọma Benjamin no nwanne gwo n'owu otonokide atụ aka anyị Benjamin nọ nwanne gwo n'owu Benjamin daalụ Benadison na-ekele m na-emechi ime egwu na-achọ omiwe kale makala mụ lenụ oyama wabu wana magena oyeka no wabu wana wada na chokiye oyama wabu wana oyeka wada dike wada na chokiye oja wapula jonwa ibo na me manodo le anya mata chowa nkiye nugo lenu wabu wana na mechi bi me wabu bana republic abango kina Gebu papo nye chukwu demo wa nwanne odigo ma ogwejobo liberty no wa liberty deje no ogwejobo wa liberty ogwejobo wa liberty no deje no ogwejobo wa liberty no odigo ma oyama wa liberty ojichukwu bulu lo na omudori akwesi bi uwe anya ojichukwu bulu lo wa liberty no ojichukwu bulu lo no ekele gomi igwobana na igwobana oda no biora obi igwebi ani nwanne mu oda no biora obi igwebi ọrụ makosi nwe bịa uwe anya lelu oda no biora obi igwebi omelo ibe na atụrụ ọzọ nụrụ obi n'onwe ya dike ndị na-enwere ochi ayoyo nelo woyo oko nalo biola woyo oko awo oko nalo biola no amyo bora no ya adigo ma onye je ekwe demo adigo ma Mr. Nice kenegunu onye ma chinedu wa demi oke legunu ọmụma abolu ebube chukwu ayoyo ayoko ije n'ụwa ekwube ayo mama na-emechi ken Simeon oge bụ nnọọ demokrasi lezenu Simeon elu nwa ga-ebu lezenu demokrasi ọchịchị egwu uche anya ọrụ maka osi bịa mmụche ka osi bịa Simeon nwa ga-ebu elu demokrasi ọchịchị egwu uche ihe oge gị nụkọ ya ka ị nọ n'ime Simeon nwanne m lezenu demokrasi ọrụ maka osi bịa n'ime mmụche okelego gị